Ihe ọma nọ ụmụ ọdịnala Igbo aka bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa mmiri emirokwazi ọrụ mmụọ dị iche iche. N'ụbọchị taata bụ nkwọ, nnukwu nkwọ. Ịma na o nwere nnukwu nkwọ na obere nkwọ, mma akọwa ya na isiokwu anyị n'ụbọchị taata wee gazie n'ihe anyị ji bịa ebe. Abụ m onye isi mgbasa ozi ọdịnala, onye isi nchụaja Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa mmiri emirokwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye mgbasa onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taata, isiokwu ji wee bịa n'ụbọchị taa bụ gịnị bụ Okeite ma ọ bụ ọgwụ ndị ọzọ, the consequence of Okeite and ihe ndị ọzọ bụ ọgwụ agwụrụ agwụ maka ọnya bụ isiokwu. Mana before anyị gaa n'ihu, asị m na akakaka ya amaghị na jijiji ya amaghị, asị m na onye chọbara anyị ga-ada, onye checha ihe ọjọọ ya eme anyị ya bụ onwe ya, onye fụrụ anyị cheta nwụ ya nwụrụ anwụ, asị m na ọzọ ya anwụ, asị m na mmapụ adịghị egbu awọ, asị m na oke nọ n'ihu n'ihu ka oke nwere agba, anyị gara aga n'iru. Asị m ihe ọma ndị ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome. Asị m onye echiche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Asị m enwe egbe bere ugobere nke si ibe ya mere ya gosi ebe ọ ya ebe, ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m kwukwa ya ọya egwu. Ife ọma ka nsị ya mere nwoke mere nwaanyị. Na-anya gwazi ndị afọrọ anya ezumezu mmụọ mmụọ niile mụ na ha so ka ha jee gozie ndị niile ndị ihe na-eme na-amasị, ndị niile na-esonyere anyị n'ọrụ niile na aja niile anyị na-achụ na Ugochi tubelu na tempụl, na ndị niile na-abụ ha nlecha vidiyo anyị ha tụsarịa ndị ọzọ. Asị m ihe ọma ga-emere ụlọ, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ala mmadụ. Ise aga m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite dịka esi wee malụ. N'ụbọchị taa na o nwere aja anyị na-achụ kwa ọnwa nke anyị na-achụ ọnwa ọbụla, nke ọnwa Mee bidoro taa. So ọ bụrụ na fenitin isonye wuyi na nke ọnwa Mee, ma anyị ga-ejedizi maka ọnwa Jun. Ndị niile sonyere anyị na nke ọnwa Mee tata later today ha ga-enweta message of etu mbido ya bụ aja anyị na-achụ for 14 days. Ha ga-enweta messages nke taa bụ mbido. Ọzọ ha ga-enweta messages bụ ụbọchị a ga-emechi bụ 21st of May. Ọ ga-eme 14 days. A ga-egbu efi, a ga-achụ aja n'ijiji, ọ mmemme ga-eme. Ndị a ga-achụkwara aja aka mgbe a ga-achụrụ ha. Nke a bụ ihe kwesịrị ịma maka ya bụ mmemme na-aga n'ihu. So ebe ọ bụla ị nọ, ị nwere ike isonyere anyị site n'inwe 5, 10, 15 minutes quiet time iji ekwubi okwu facing the east. Ọkwa niile ebe ị nwere ike light up a candle stick facing the east. Please do. Ịyọcha ayịyọ, mechaa ya quiet time, ifunye the candle ejikwa continue. Distance is never a barrier. Ọ bụrụ na ọ gbatụrụ n'obi na ị chọrọ iso wee keta oke na aja a na-achụ pụrụ iche, ma na ejighị ego, ma ọ bụrụ na o nwere ihe mere iso ya, ị nwere ike isonyere anyị na mmụọ. Ọtụtụ ndị mmadụ emeghị etu ọgbakwa aka. Echefukwara ya bụ 21st, 22nd, you are invited. Come with your friends and well wishers. Ebi ọnwụ ọgwụ afọ a ga-eri nwa n'ụbọchị ahụ n'ebe ọ dị ukwuu. Ọ bụrụ na ị chọrọ ka a gbara gị afa mmiri emi, ma ọ bụ na ka a rụọrụ ọrụ mmụọ dị iche iche, ma ọ bụ na ị chọrọ ihe gbagwojugo anyị n'ọdịnala Igbo, send them message 08057837672. Ka bụ ihe ị kwesịrị ịma. Ka ọzọzi bụ ị kwesịrị ịma n'ọdịnala Igbo bụ ihe gbasara ọdịnala Igbo na isiokwu anyị bịara ụbọchị taa. Kedu isiokwu anyị ji bịa? Isiokwu anyị ji wee bịa bụ the consequence of Okeite, ọgwụ agwọrọ agwọ. Agbọrọ ya afọ ọbụla, as long as na ọgwụ. Mgbe ka nkọwara gị onye ọma na-ege ntị, ọgwụ abụrụ ọdịnala. Ịgwọ ọgwụ ọjọọ, ọgwụ ego, ọ bụrụ ọdịnala.
ihe a bụ corrupt practices si from ihe amụtara amụta si n'aka ndị occult practices ebe a ka ọ bụ si wepụta si n'aka ndị nọ into lot of fraternities ebe ahụ ka ọ bụ si wepụta. So ọgwụ ọdịnala Igbo nwere mgbọrọgwụ mana agwụrụ ọgwụ ndị gboo ndị nna nna anyị ha gwụrụ ọgwụ ọbụla maka ego maka na ndị nna nna anyị ha believe n'ọnwụ bụ isi akụ. Ndị nna nna anyị ha agwụrụ ọgwụ ọjọọ ọbụla ihe niile ha mere wụ mmadụ ike onwe ya ahụ dịka nwoke ya na ihe a ga-eme ka ndụ gị ka e nwee ọgụ ka ndụ dị ihe ndị be anyị mere nwere nke e mere maka ego gara asị asị ụlọ ndụ ka akụ. So mana ọgba bụ ọgbọ gbagọrọ agbagọ ọgbọ na-achọ ihe ịrịba ama echefuru ihe kwụ n'akwụkwọ ndị ụka ọbịa na ọgba ọgbọ na-achọ ihe ịrịba ama na ihe efu. Kpata Jizọs ndị ụka ọbịa dị wesị n'ụbọchị njem bụ na unu riri bread and fish o wee nnukwu echi ha chọrọ ka bịa o wee sị ya na ọ bụrụ maka ozi ọma ihe ọma unu ga-eme ka unu ji bịa nọ maka achịcha unu riri ụbọchị gara aga. So ndị ọgbọ alụ ọgbọ na-achọ ihe ịrịba ama ọgbọ na-achọ ihe ike ọtụkọnas ọgbọ na-achọ ihe efu ọnya ọgbọ nwere oke ọchịchọ ọgbọ achọrọ ịgba mbọ mana ha achọrọ iri uru. Ogologo akpịrị a na-etinye ọtụtụ ndị ọgba na ihe ọjọọ dị iche iche. Ndị ọgba wee banyezie na ihe ọjọọ dị iche iche adịrọ mma. Ọnya bụ nsogbu ndị ọgba bụ mejọ nsogbu ndị ọgba oke ọchịchọ na itinye onwe ha n'ihe na-ewetara ha nsogbu. Mana ọ bụrụ nke bụ eziokwu na igwe ezigbo onye ọdịnala wepụ anya n'ọgwụ agba enyere gị aka ihe ị kwesịrị ime asị ezigbo onye ọdịnala mere ihe dị n'ụzọ gị nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ hapụ ọgwụ ọgwụ na agwụrụ agwụ eji abanye n'ọgwụ ihe ọzọ ya bụ afa gị bụ sọị maka na echi nwere ike isi na dibịa nke ma onye nke nọọsụ ka mụrụ gị ịmụrụ na ọ bụrụ mmadụ niile ka ahụ ha nabatara ọgwụ ịmụrụ na ọ bụrụ mmadụ niile ka ezumezu so ha nabatara ọgwụ ịmụrụ na ọ bụrụ mmadụ niile na ala obodo niile ka adabefa nabatara ajọ ọgwụ. Ịmara o nwere obodo na nke ọ bụrụ na obe nna m daịzụ my clan ị nwere ike itinye aka n'ihe ọjọọ ọsọsọ ibia. Ọ bụrụ na o nwere ndị na-eje n'obodo ọzọ si obodo ọzọ je na-etinye aka n'igbu mmadụ n'ime ọtọnọ dị iche iche isi ya na my clan maka na anyị nwere link within mgbe yes ọ bụrụ na ije tinye anyị na ndị na-efe ana ije tighara aka n'ihe ọbụla bụ ihe nsọ ana nke bụ na iwu never last because our land, the cost of our land will never support you. So ị pụtara na kịta na-asị na ihe onye a na-eme ka ị ga-eme ihe ụtọ na chi awụ otu isi na ije mee na onye a na-eme onye na-ebute ọtụtụ ndị mmadụ emechaa eri onye ahụ eri o nwere ike emetazie isi ya nwee usazi oke ọ na-akpazi agwụ ụfọdụ asị na agwụ mana onye agbara ọsọ afịa. Ọ bụrụ na ị chọrọ ndụ maka na nwere uru ọ bara ụfọdụ ya asị ga ebe ata anwụ echi ụfọdụ ya na-asị m agwaghị ihe anyị na-afụ ya ụfọdụ ya sịrị m ma ya agwọ ori ọgwụ ya chọrọ ibute ike ya gbatazie ọgwụ after some years ya emebibazie dị ọgwụ ma ndị ya rigoro iji na-amụ ya amụ echere ebuga ya eje Amerịka ụmụ mmụọ gị na ha nwere ọgba ndụ iche nọ gị na ha gbagodo ndụ ọrụ katazie n'ikpe ahụ isi ara ịgbọrọzi maka na ịgọta gị ịchọrọ icheze na ha ahụ kawọs na ha ga-ahapụ ije eriwezi ego ịgbọrọ usi ogologo akpịrị onye awụso. The gift of a man maketh a way for him. You can only be blessed by the work of your hands. Ọ bụrụ na o nwere ihe ị na-ahụ ije na-agba ọgwụ you are deceiving yourself. The only two ways to make money is this: genuine money and to be successful is either you are a service provider or you are selling something.
Oh yeah, where the service they provide. If Mark Zuckerberg, he provided services. A platform where a man can meet a woman, friends can meet friends. If only the cage, a lady had expressed so much, he presented a platform where gossipers can meet alike and gossip about what is happening. You must be rendering one service or the other. So, you are selling something. There must be something. You can't build something on top of something without for also. You can't build something on without something. So, because you want to be swimming in a danger that is unknown, and believe me, you will regret it. Let me paint the picture for you to understand what you are doing here. Because someone I got in here, if you are singing swim from River Niger to Atlantic Ocean, then and your empowerment is any of the swimming gadgets, any of the swimming aids like oxygen and other tube and all those things. Believe me, you are putting yourself into the unknown zone, and you can be harmed by some grandmasters who knows too well that you are a novice in the spiritual matter, in the spiritual realm or ocean affairs. Therefore, those your swimming aids can be punched. Those your swimming aids can be deflected, and you withdraw. Because you are the mercy of the swimming aids. That is occultic. You are the mercy of the grandmaster. You are the mercy of whoever that is preparing that your child. Before to let that way you are now and the one of Ogwu Ogbuefi, the one who will be in the Ogwu, near Ogwu, only be in the Ogwu Jirake power. Ịmụrụ na mgbe ị gwọrọ ajọ ọgwụ n'ọnwụrụ ọtụtụ ihe ọjọọ dị n'ọgwụ ka nkọwara ihe which ya dibịa bụ note. Eri Okeite zuru ezu bụ Okeite na-achụta ego na-ebute na-eje mba na-eje olu na-eje Igbo ọgwụ agwụrụ gwụsie ike. Ọgwụ a gwụsiri ike o nwere ụfọdụ ihe ndị ma akpa afa na-adị n'ime ya ma eji ihe ndị ntụtụ na-adị n'ime mana onye na-agwụ ya bụ ka ọ bụrụ gị na ntụli ọrụ o dị ihe ka ọ na-agwụwazi mgbe ụfọdụ ha chọba ihe dịka ihe nwaanyị ji wee na nsọ na-atụ n'ọnwa so that ihe Okeite ahụ ọnwa gara atụrụ kọntaktị na-atụrụ kọnekshọn. Enwere ụfọdụ n'ime ihe a ụfọdụ etu a ije ụlọ ọgwụ na ụlọ nwunye agwụgwọ nwa na nke ikpeazụ ị ga-afụ na ndị ụlọ ọgwụ agbadogo na ndị mmadụ na ego ha na-eje ewere ọkụ na ebe ọgwụ igbo mere sedos placenta na ha ga-ahọrọ ịdị kechie placenta nye gị. Ụfọdụ na-abịagbu ihe eji alụ Okeite. Ụfọdụ na-eji achọgba nwaanyị a ga-eyuzu ihe dị n'ahụ ya ka e were elebo Okeite. Gụọ nwaanyị na-awụgharị from Peter to Paul ịma ọ na-ewere ike agba ọsọ afịa were ụkwazu ọnụọgụ ọgarịa nwere ikpe ya wee wetara ahụ tinye ebe ahụ ọgụ ya. Ụfọdụ nwere so many things ha na-eweta ndị spirit ugly abụrụ ihe ha ga-eri weta. Adịghị ụfọdụ ya asị na ya egbu nkịta ịma ọnụ ọgwụ ọbụla na-eri nkịta asịrọ ka asọkwa ọgwụ adịghị ekwu ahụ ọgwụ ọbụla na-eri nkịta nwere ike iri mmadụ. Iche gizie onwe gị nke ọbụla wepụta nwere ike ime ihe ọbụla. So ihe na-achịkọwara gị bụ gbara ihe ị na-eme wepụ aka n'oke ọchịchọ maka na mgbe ị chọrọ ka agwọ ọrụ gị ọgwụ ihe chọrọ ka agwọ ọrụ gị ọgwụ gara akụ kọnasị ọgwụ ga na-eme oke ime hipnotize ndị mmadụ. Ọgwụ ga na-eme gị ọ bụrụ na isi mmadụ weta 10 million naira weta 10 million naira onye a na-ehi ifu onye a ma amasị onwe. Ọgwụ ya ebe ị na-akpụ mmadụ na-agba mbọ na-emere gị akaụntụ. Ọgwụ ya ebe ọ bụrụ na mmadụ bi na ya adịghị ị na-etichasị onye anwa ebe ị obi ize bọọlụ ma ọgwụ ya ebe ị na-ebinye mmadụ ngwa ahịa on credit ọ na-agbanye mbọ bụrụ nke ọ na-agbara mbọ ọ kwụchara na agwọ kredit obirikwa n'isi.
ihe ọ pụtara niile ya hypnotizing people. Ọ bụkwa na-enwe ka manipulate people. Therefore, you are stepping on toes. Therefore, you are taking people's destiny. Ịma na ọ dị njọ. Ka ngwazie ihe nwere ike ime gị. Ị nwere ike na-eri ndị mmadụ na-eteki their destiny today. Na-ewere ihe nke ha taa. Mana nke bụ eziokwu na mgbe data nwata nwaanyị ahụ ma nwata nwoke ahụ iji akara aka ya ma ọ bụ hypnotize ma ọ na iwere okie ma ọ bụ ndị gbachiri akpa nwa ha na ụdịrị na-agwa ajọ ọgwụ nwere ike echi onye amata onwe ya ọ bụrụ na onye kụrụ mmụọ na-apụ apụ mgba dịka mmụọ anyị nwere Ugochi tụọ na tempụl na-apịwa ndị amoosu azụ na-apịwa ndị otu nzu azụ mgbe a ga-abịazi bịa libret ya na mmụọ ndị ọzọkwazi na-arụ ụdị ọrụ ọnwa mgbe a ga-abịa libret ya from ebe ọbụla emere entanglement ebe ọbụla ekechiri ekechi ịfụ na mmụọ ga-ebidokwa ụgwọ mgbe ị mere mmadụ na-abụrụ ịtọ ọtụtụ mmụọ dị iche na-ebidokwa ụgwọ nwa ebe anyị agbago ụgwọ onye rụrụ ite ahụ onye na ite a na-anakwara okwu mmụọ site ọ nagido obere ihe ọ na-arụ nnukwu ihe ọ nagido oke mgbe ọ naba ndụ gị pụtara ya wepụ aka enwe na ajọ ọgwụ o nwere ajọ ọgwụ ihe agwụcha asụ na ọgụ na nwoke ife ga na-edide o nwere ajọ ọgwụ ihe agwụcha awụ n'ọnwa nwaanyị nke na-eghe edide mana nwaanyị ga na-edide ị na-ewere akara aka ị na-ewere aka ha ka nwoke ihe ile dị ha n'ahụ iji elekwa ọgwụ wepụ aka enwe na ajọ ọgwụ ajọ ọgwụ bịara ajọ njọ makana mgbe ị na-emewe ibe gị mgbe ị na-eme nwadị ibe gị ga ime onye aka ọ dị useless ịma gwara nke gị maka na onye na-ọgba egbe ihe onye ji na onye na-agba mmadụ egbe na-esi n'egbe ana mgbe ị na-achọ nọrọ n'ajọ ọgwụ ka iwe na-enara ndị mmadụ ka chitakwa na nke gị otu ụbọchị ị ga-enwe nke onye ori ma otu ụbọchị nke onye nwụrụ pụtawara ajọ ọgwụ na ajọ ọgwụ agụgụ maka na ndụ gị maka onwe nke ya wee kpacha akụ abalị iri ere nwere isi ịkpacha akụ abalị ibutere nwa n'ọnụ nwa ga-agbago nwa ma ọ gụ wee biri ogologo ndụ ịgwọchụ ajọ ọgwụ ọ bụrụ ihe ị ga-anọ 80 years ma onye 60 years nwere isi ma ọ na-enụcha nwaanyị nwunye ya na-enwe miscarriage ma ọ na-arọpụta nwa agbago nwa o nwere isi ọ dị life na ihe anwa egwu ejugo arụ emesị gbagharịma tụkpa aka n'ọgwụ ọ bụrụ na ị chọrọ igbu ezigbo n'ọdịnala ị kwesịrị ime ịgba afa miri emi afọ agwaghị ihe ị kwesịrị ime inwe ego ime ihe ndị a mee maka na onye kwụ ụgwọ dị nwere onwe mana ọ bụrụ na ị nweghị ego ihe ị ga-eme ewu bido ya spiritual exercise mana ịmadogo ebe nsogbu si maka na asị na ihe nna agwa ndị ma na afọ ahụ spiritual lab ịgba afọ ahụ ka ị mara ebe nsogbu si ọ nọbụ onye ji eme lab anyị ma anyị nwere diabetic ịma anyị na-enwe BP ịma anyị na-enwe ọsa ọ bụghịzi mmadụ ya agwa gị kwụsị those diets that help to prevent that problem. So if you get message, you push iri sugar, you push iri ose. Naturally, for your problem will never be getting worse. Instead, it will keep going down. All know we keep pushing email. If you don't know then all going over every year you will treat that your sickness very well. For the fact they push iri here, they make an aggravate here. Before the next one, instead of you guys more come on about to know better. As you want the test is candidate because it's solved the problem once and for all. Then ị na-agọzi ofu na-agbachi ya biko n'ihi kwetago na ya alụ ọlụ a ha zitere gị ego believe in me ibidokọwa ọfụ for 21 days kwuru ka a na-agọ uju obi tiwa na obi gofere egofere gradually ị ya afụ problem ga ahụ ọ na-esi gradually then you start seeing money ị ga-eji wee rụwa ọrụ dị n'ụlọ gị nwayọ nwayọ ọkwa na-agbachara gị afọ ihe ofu ma ọ ebe aka ị nwere ego ị lụọ wee gosi mmụọ na ikwetago na ya alụ ọrụ dị n'ụzọ gị nke bụ eziokwu na ihe mmụọ wee zara na ya alụ ka ngwa nwụdị ihe mara n'ọrụ dibịa na-ala ekere ọrụ a ụzọ ole mere mana ọnụ nwa bụ ndị nobis nwere ike ịmara ihe dị iche e nwere onye bụ eze nwaanyị ma naturally adị m akpọ ha eze nwaanyị onye mana mara akpọ eze nwaanyị nwere onye bụ eze n'ọnụ ọgụ afọ igbo ndị akwụghị ka m kpọrọ eze onye bụ eze nwaanyị nne na-eme mmadụ odogwu mee mmadụ eje ma bunye mmadụ elu akpọrọ ha nnukwu nwaanyị yes nwaanyị ka ibie e nwere ndị nwaanyị akpọrọ ọrụ ndị ọrụ ha bụ like sea priestess ndị na-eje na mmiri na-achụ aja mmiri etu akọ dịkwara nwoke bụ ndị nwoke ndị ọrụ ha ije na-arụ ọrụ mmiri nwere ihe ọzọ nwee ndị dibịa ọrụ ha bụ si ịgba afa enwere ndị dibịa ọrụ ha bụ ịda agbasa afa nwee ndị dibịa ọrụ dibịa ka ha bụ mana ọ dibịa ha bụ more of ịgwọ ọrịa nwee ndị dibịa ọrụ ha bụ ịlụ ọrụ mmụọ dị iche iche then nwekwa ndị nwụ ndị nchụacha like priest like Ogbuefi EZE-ANA Ugochi I fall within the category of priest
yes ka onye bụ priest ihe dị iche na dibia na priest bụ na priest bụ onye nchụaja onye na-eme intervene na people's challenges onye bụ the mediator between mmụọ and the person the accused onye ọbụ priest so onye nchụaja ọrụ m obodo ka eze adị m agwọ ọgwụ ọ bụrụ na ị chọrọ onye ya gwọrọ gị Okeite sorry Eze-Ana is not the right person ọ bụrụ na ị bụ onye chọrọ ịgwọ ọgwụ na gị na mmadụ na-aza ana chọọ ka agwọrọ gị ọgwụ inye nne na mmadụ sorry Eze-Ana abụọ the right person ị bụrụ onye na-achọ ka ị gasara mmadụ elu ule ma ọ bụ iwepụ ndụ mmadụ sorry Eze-Ana abụọ the right person mana ọ bụrụ na ị ozugbo onye chọrọ ka ị chụọ aja align ọ ya accept with ya chi ya ndị ichie ya ezumezu ya elements ya ndị mmiri chụọ aja wee gbujuo ada ngwurube nna abụrụ ngwuru na-agba ọkụ enwe chiri mma mee udo n'etiti mmụọ na mmadụ mee udo n'etiti akwali ọmụmụ ọharọbinagụ Ogwugwu ma ọ bụ arụsị abụ na arụsị na-enyeghị nsogbu yes Ogbuefi EZE-ANA Ugochi with the right person because ọ dịka onye nchụaja bịara aka ji ọfọ we be able to intercede on your behalf and pray for mercy and after that mgbe ị chụkwachara chi gị chukwu ezumezu mmụọ onye na-eso gị dịka aka ji ọfọ na onye nchụaja na m ga-akpọzi ezumezu mmụọ wesịa biko ọkụ agwụ ikwu na agwụ ikwu na ezumezu mmụọ onye na-eso gị si ha n'ebe ọ bụ na ife a dị oke ụgwọ nwa onye na-etu a echukwajogo ụlọ biko gozie enyi ya mere ka Chidimma ndịrị ya mmechaa ya chide ya ọfọ dị ga-aka ji ọfọ udo obi adị Chidimma adị ọnya bụ ọrụ m as a priest and a na-achụ aja gwa m ụlọ na aja karịrị ọgwụ ekere ọrụ m wee chụ aja ntụtụ aja intercede on your behalf ya ụmụ mmụọ ka ha ndị mee ka ọtụtụ obi ruo ya ọnya bụ ọrụ m ihe ndị aka ị kwesịrị ịma gbasara ọdịnala anyị na-akpọkwa afa gbaa afa miri emi maka na dịka onye nchụaja ozi na-abịa maka na ọ bụrụ onye amara ebe ọ ga-edodebe as a priest ị kwesịrị ịma ihe bụ chalenji mmadụ wee mara ebe ị ga-esi wee chụọ aja ọnya bụ a priest na-arụkwa ọrụ dibịa to some certain level mana ọ bụrụ ọzọ ka onye gbawa ọgwụ kechibe n'iwe ekibe dịka onye nchụaja adị m enyebe mmadụ alụla mma nna tempụl ubi okwu ihe ga-eme mmụọ dịbe onye ahụ emeghị invite tụọrọ ya aja dịka onye nchụaja tido ya ọfọ ọmalụta ile distansị idebe ịbara ya weda ma ọrụ mma anyị na-alụ ma ọ bụ aja anyị na-achụ distansị idebe ịbara ya ebe ọbụla ikuku ruru ebe ọbụla anyanwụ chara ebe ahụ ka ike onye pụrụ ime ihe niile mgbegbu m banyere nerecha vidiyo tụsara ndị ya dọrọ echi ịwọchị vidiyo a ma ịnweta nkụzi na-akụzi na YouTube chọọ m Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite ọ bụrụ ịchọrọ ịnweta na Facebook Ugochi tubelu oraifite ọ bụkwa na ịchọrọ ka anyị gbara gị afa mmiri emi jụọ ajụjụ ọbụla gbasara gị sendere meseji 08057837672 daalụ nọ agazie n'ọfọ